Lee na nwa agbọghọbịa nọ n'ọhụ gangano. O nwere nwokorobịa ya na-emega ihe in the past afọ ime abata ka nwokorobịa si agaghị ewepụ ya na ya chọghị ka ọ mụọ ya agaghị alụ ya ka nwaanyị ajụ na ya agaghị ewepụga afọ ime. Ọ ya ka o sendịrị ya message ya bụ message ọ nọhụghị ebe a. Madam, get rid of that baby. It don't mean you will have me. And if you try to keep it, you will cry more than the baby cause I won't be available. Mark my words. Nwa agbọghọbịa were message ya save gaa somewhere ga mụọ nwa ya. Lekwekwana ya bụ nwa amụọkwala ya. Lenu the cute baby amụọne. Now tigodo onwe gị na shoes this baby. Ya wụrụ gị nwa na-asa na adult itoole imega ọfụma Chineke achọtara grace achọta gị ga-eju nne gị so onye wụ nna gị dị ya were meseji a jinụ that na ihe wụ meseji nna gị sendịrị mgbe ya ri imeṅụ naanị meseji alone o gosiri automatically that na nne gị wụ the reason iji dị ndụ taa. Marriage awụ by force mana afọ ime dị involved. Commit to it. Support her through it. Your blood is your blood.